Ndị mmadụ na-ajụ kedu ife na-eme na Shoprite na-emechizikwa emechi na ọ dị ka Shoprite achọọ na ịpụ na Nigeria. Mana o tere na Shoprite hapụ na Nigeria na since 2021 ka Shoprite handle over the destiny to Nigerians. Ịghọtago? Ịma na after Kedafia ma issue of COVID ma issue of EndSARS protest ma routine afọ ifuru eme. So amara m na ọjọọ na-atụ ndị Shoprite couple with na fa na-ekwu okwu na economy na affect fa too much. Do you understand me? So they have to hand the thing over to Nigerians. So ebe ọ bụ na gọọmenti mụ na gị na-abụ na-achị anyị adịrọ kia kedu ife na-eme makwa many company lapụgo Nigeria because of issue of economy, because of issue of insecurity, because of not having steady electricity. Do you understand? But ndị na-achị mụ na gị na-abụ ha na-eche echiche ka edozielu obodo mụ na gị na-abụ at least foreign investors bata, ka fa nwee ike ịnọ. Ịghọta na ọ kịta na ka ndị mmadụ chọpụtara na Shoprite anọrọzi na Nigeria. Shoprite etogo ha hapụ Nigeria since after that Gaddafi EndSARS protest abata na 2021 fabido amadom ife cover a lot of things, and the couple with the currency and the economy issue. Father enwetezi a lot of profit. Do you understand? So if I were hand the company over to Nigerian people, company na RSNL. Do you understand? Retailers shopping something. We is in charge of that shop, right? That's why if you were for that now. Management here, the code is somehow poor. Management here is somehow poor. And the Ibiazine na for that a lot of company upon na Nigeria because of Guinea issue of ife na-emene. Ịghọtago ebe ọ bụ na ndị na-achị mụ na gị na-abụ adịrọ bothered. They are not bothered. Na company si ya anọkọtara this si na fa ya apụ. Ịghọtago, and kedu ife fa na-eme to stop such thing not to happen. Nwere ego ọbụla a na-eboro ego ego afọ a na-eboro kedu ife eji eme. Ịghọta na company dị ka ma P&G apụọ na Nigeria. Ịghọtago, so a lot of company ma JSK ma Diego ma Kembra Crack and so many of them. Ịghọtago na advocate go because of again economy issue and because of another thing insecurity. Ịghọtago adịghị enwekwa steady electricity. How many company nọ na Nigeria ego na-efe na-apụ nọ na diesel na Gaddafi bụ na gbasara ọkụ wee bịa wee kwụọ ụgwọ ife dị na ya. Ịghọta na wee bịa kwụọ workers ụgwọ kwụọ everything ihe niile ma tax dị na ya na after set and done kedu ife fa na-enweta ka ife ga-abụ their profit, especially issue of this Gaddafi bụ Shoprite akịta na-abịa na-akọwa ma economic trouble na Nigeria keep losing value, naira keep losing value against dollar. Ịghọtago, so socha na ife mere ma Shoprite ji wezi what ka fa hand this Gaddafi bụ company over to local marketers. Do you understand what I'm saying? So onyanwa mere iji were afọ marketers ka ọ bịa show be, and the couple with the citizen kwabụ ndị Nigeria nwegasịrị some investment ebe afọ. The economy is not favoring them because of what is going on. Ịghọtago, so you got that in Nigeria a lot of things are going on, but the problem ebe a bụ ndị na-achị mụ na gị na-abụ. Ịghọtago, ndị na-achị mụ na gị na-abụ onwere ife ndị a na-emere anyị to solve our own problem. That is why things are getting worse on daily basis na Nigeria. Look at the issue of insecurity. Issue of insecurity na Nigeria ọ bụ rocket science. Ọ bụrụ gọọmenti ibido ime ife fa supposed ime